man of Igbo culture, ODENIGBO one of Igbo land, Ezeifekwem, isi mmiri nari, anabataghị n'ụzọ pụrụ iche, nwoke tozuru etozu, AKAJIOFOR Igbo, nọ n'obi Igbo n'ụbọchị taa, udo dịrị gị, lee ka onye eze na-agaghị ebube. Dance. Chineke gọziri Afrịka wee bụrụ nnukwu steeti anyị nwere. Ana m azụ ọya adịrọ anyị mma eke, ọya adịrọ anyị mma oyi, ọya adịrọ anyị mma afọ. Igbo nwoke mba, Igbo ya na-agba, Chineke mere Igbo Chineke jiri jaa ha mma na chọọ ha mma site na Kristi onye nwe anyị. ihe unu na-eme taa ọnwa ịkwado omenala Igbo unu meta mmadụ